Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ọkaikpe Musa Liman nke ụlọikpe ukwu etiti dị n'Abuja ajụla ịchaba ikpe n'okwu ikpe Nnamdi Kanu webatara n'ụlọikpe iji kwe ya ka ọ ganata ọgwụgwọ ahụike n'ụlọ ọgwụ etiti ala anyị. Ọkaikpe ahụ rụtụrụ aka na n'ihi iwebata akwụkwọ mkpesa ahụ n'azụ oge na ya enweghị ihe ọ pụrụ ime n'oge a ụlọikpe ala anyị na-aga ezumike kwa afọ ha, ma bughachi akwụkwọ mkpesa ahụ gaa n'aka onyeisi ndị ọkaikpe ala anyị. A ga-echeta na Nnamdi Kanu nyere mkpesa banyere ọnọdụ ahụike ọdụrụkọ nke mekọtara akụrụ pankris na imeju ya nakwa akpụtọpụtara n'ime akpa abụ ya. Ebujela nchaba ikpe mkpesa megide ọchịchị David Mark na Rauf Aregbesola dịka ndị isi otu pati ADC gaa abalị 30 nke ọnwa a. Ọkaikpe Emeka Nwite kwuru na ọ bụ inye ohere ka enyepụ ndị ahụ nke a mekọtara akwụkwọ ikpe mkpesa e nwere megide ha. Gọọmenti steeti Naija emela ka ọ bụrụ iwu na onye nkwusa oziọma alakụba maọbụ nke Kraịst ga-ezibatarịrị oziọma ya tupu o kwusaa ya. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.